ndị be anyị ekene m unu ndị be anyị ekene m unu nke echi nyazara unu n'ụbọchị taa mma akọwara unu ihe a mere na baịbụl ihe bụ the cause ọ nwere nwaanyị na baịbụl ee ọnụụdị nke izu ọnwụọ ọnụọ nke bụ ọnwụ like seven husband di ya niile mechara wee nwụọ. Gịnị kpatara ya? Taa o nwere ọtụtụ ụmụ nwaanyị tupu ha abịa ụwa ha nwere destiny ịlụrụ Chukwu ọrụ n'ụwa tupu ha abịa ụwa, mana ndị otu akara ụwa ha ekwere na ha ga-abịa ụwa because ndị otu akara ụwa ha trọstụ ha na ha nwere ike bịa ụwa ha ma lụrụ Chukwu ọrụ. Ha wee yọọ ndị otu akara ụwa ha hapụ ka ha bịa ụwa ewesị ngwa ṅụọ iyi na ịlụọ n'ụwa na ihe alụ Chukwu ọrụ. O wee ṅụọ iyi, ụfọdụ ụmụ nwaanyị ọtụtụ wee ṅụọ iyi na abịa n'ụwa na ha alụ Chukwu ọrụ, na ọ bụ na ha arụrụ ọrụ a ha nụọ di ka di ya nwụọ, ha mụta nwa ka ụmụ ha nwụsịsịba, ihe a wee bụrụ ihe a na-akpọ iyi ọnwụ ike di, iyi ọnwụ ike ụmụazị na iyi ọnwụ ike ezinụlọ. Onye abịazi ụwa rụkwara Chukwu ọrụ chaa ọ na-eme ihe ọsọ ọrịa ọnụọdị nke izi di ya nwụọ ọghọ nwaanyị ajadu efere ya ka o si wee dị kịta na ọzụkwa ka ọnụkwa ọzọ nwa ya nwabụ ihe mee nwaanyị n'ụdị di seven brothers ha nche niile mụkpọ ghọta ajụ Jizọs na baịbụl ọkoswe. So ihe kpatara ihe niile a ka a na-akpọ ihe ọnwụ ike dị inwe destiny ịlụ Chukwu ọrụ. The solution bụ ifesi that destiny iji maka ya wee bịa ụwa ịlụba Chukwu ọrụ ka di gị ghara enwụ ka ụmụ gị ghara enwụ. Ịwọcha mụsọfụ ụmụ nwaanyị today ha nụọ di obere oge di ha nwụọ, onye ka a na-akpọ iyi ọnwụ ike dị ịghọta ọkoswedị. One love. Oge ọmụnwa brother Peter Ozoda Sanko FM eze mmụọ eso na Los Angeles, California, USA ewetara unu nkọwa nke a maka nwaanyị n'ụdị na baịbụl seven brothers n'ụrịa ha ncha niile wee mkpọ. One love.